ọrịa ya n'igbe kelekwa eme unu ọnwa bụ maazị Jendo n'ụbọchị katara mgbe wetakwuru na ozi ihe gbasara omenala na ọdịnala Igbo. Ịma na a na-ekwu n'okwu na-asị na atụrụ ya ọmara atụrụ ofekofe isi n'ọhịa maka ọ bụ onye jidebere ka ọ matobere maka ihe a nọrọ ụlọ wee mara ife atụrụ n'afịa ejekwana wee marakwa na ya bụ ihe a na-ekwu maka omenala abụkwa na ife ọjọọ na ndị ọcha wetara ya ụka abụ na-ewetara ya ihe ọjọọ kama na omenala na ụka bụkwa ụzọ esi akpọkwu orisakịrị igwe n'ụwa bụ Chukwu nke ndị oyibo na-akpọ patan. Omenala bụ ụzọ ihe esi kpọkwuo orisa bi n'igwe. Ụka bụkwa ka esi kpọkwuo orisa bi n'igwe nke onye na-eme ya esighị ike na onwe nke bụ ihe ọjọọ. Mana ihe na-ekwu n'ụbọchị nke taa bụ na ịbụrụ onye omenala na-eme n'ụzọ na-enye Chineke otuto, ịbụrụ onye ejekwa ụka ị na-emekwa n'ụzọ na-enye Jizọs Kraịst otuto, o wee bụrụ ka ọ ha n'ọnụ ọrịa ndị Igbo akọjazị n'onye na-eme omenala. Ifuru onye na-awa ọjị ka ifuru onye na-ama edo onye na-akpụ atụ nzu, ọ bụrụ ife ọjọọ. Kama ihe na-agwa n'ụbọchị nke taa bụ ọ nke onye kwekere ka ọ na-eme, nke onye si kwere ka o si agara. Ikpere n'ụka ọ na-agara gị na-ekpe, ije raba onye dibịa ọ gbawara gị afa kpechie ekpere ya kpọpụ Chukwu gbafugo na onye abụ onye omenala, onye abụ omeruala. Ya ka ji wee kwekọta ọnụ wee sị na omenala Igbo ga-adị. Anyị na-ewetara na ozi ome na ejirimara ndị Igbo. Soro anyị na social media handles na Facebook, Instagram, Twitter, YouTube ka wee kọwakere gị ihe dị n'omenala. Maka omenala Igbo na-anasokwa ana na program ya na-akpọ ejirimara ndị Igbo ka anyị ebido wetara gị ozi ọma, ihe ọtụtụ ihe dị iche iche ị kwesịrị ịma ma omenala. Maka omenala bụ nke ọdịnala bụ nke bụ ụzọ dịba, maka asị na o nwere ihe dị iche na omenala na ọdịnala Igbo. Ọdịnala bụ nke a na-akpọ n'oyibo tradition, mana omenala bụ culture. Ọdịnala bụ ka ndị Igbo si eme ihe nke ha, mana omenala bụ usoro eji eme. Ndị Abia steeti nwere usoro ha ji anụ nwaanyị, ndị Anambra steeti nwere usoro ha ji anụ nwaanyị, ndị Igbo steeti nwere usoro ha ji echi ọzọ, ndị Anambra steeti nwere usoro ha ji echikwa ọzọ. Ya bụ omenala, mana isi ọzọ bụ ọdịnala. A ga-akwụ ọnụ n'ọtụtụ ihe dị iche iche na bụ program ewepụtara a na-akpọ Igbo Custom ejirimara ndị Igbo. Soro anyị ịghọta ihe niile na-akọwara gị ihe gbasara omenala Igbo. Udo dịrị unu. Abụkwa m Maazị Jendo na-ewetara unu okwu, the host of this program. Na-agazie ọdịnala bụ ka ọ dị mma, ya gazie n'afọ. omenala bụ ka ọ dị mma, nwanne m ya gazie n'afọ. kwere n'okwu Chineke, kwere ya gazie n'afọ. omenala bụ ka ọ dị mma, ya gazie n'afọ. omenala kwenu kwenu kwezuonu. omenala anyị ga-adị ruo mgbe ebighị ebi. Ya gazie Chukwu ndo anyị ekene gị n'ụbọchị